Igbo mụrụ nze m ọzọ ekene m unu abọrachi. N'ụbọchị taa anyị ga-eneba anya n'ife na-emeganụ ebe anyị na-arụ ọrụ na ebe anyị na-azụ afịa. Mana tupu ma agawa n'iru, ọ bụrụ na mbọsị mbụ ị na-afụ ife onyonyo ma sị gị nnọọ ma gbasara m ozi a. Ụmụnne m, o nwere ife nsị ka ngwa unu ụfọdụ ndị amarọnụ. Ka ife kpatara na ị naghị eme ọfụma ebe ị na-azụ afịa. Ka ife kpatara na ịbịa n'ụfọdụ ezinụlọ iro na-asị aka, esemokwu akarịa. Ụfọdụ abụchakwọ n'ife emetere, mana o nwere ife na-ebute ya bụ ife. Dịka nwaanyị gara ije di, ụfọdụ mmụọ na-eso nwaanyị na be nna ya agabe di ya. So onye kpatara ọ ga-abụ ọ na-amụta nwa, ụmụ na-eto na-eje ka ha jee gbaa mbọ, ọ dịka emerefe aka nkụchasị. Ị na-aghọta ife m na-ekwu? So o nwere ife nsị ka ị merụ m. Ọ bụrụ na nne gị maọbụ na nna gị na nọ ndụ, doo fa mee ife dị otu a, fa goro mmanya ọkụ. Na ọ bụrụ na o nwere okenye n'obe nne gị, fa goro mmanya ọkụ, na goro mmanya ọkụ. Na ọ bụrụ na ị nọghị nso, olu ebe nna ya na ya nwanne ya nwoke si ya nne ya na ụmụ m na-eme gịnị, na-eme mkpesa na fa anaghị eme ọfụma, na fa etụrechekwara n'anya na ngwuru be di ya, na onwero na asọrọ ka ekpe ile ọma n'isi ụmụ m nwa. Nwanne nwoke ha maọbụ mpa ya, ọ ya akarịcha na ọ bụ na mpa mma gị na nọ ndụ, o mee gịnị, ọ wafuru ndị ishi ọjị, tụọrọ ha mmanya, zie efe ozi nwanne nwaanyị maọbụ nwa ya nwaanyị ziri. Ịfụ na ife dị iche ya adị. Ọ dịghị ka ọ dịkwa be nna gị. Mana ọ bụ na nne na nna gị anọrọ ndụ, mgbe ọbụla iji wee nata, maọbụ ọ bụ na ị nwere onye nọ n'ezinụlọ nwanne gị nwoke ji emenwuru gị ife dị otu a, si ana mee, unu ga-afụ na ọtụtụ ife dị iche ga-agbanwe na ndụ unu ebe unu na-azụ afịa. Okwu m na-ekwu abụrọ ka m pụta bịakwue n'iru akwụkwọ na onyere ụka ọfụ n'anya. M na-agwa gị eziokwu. Mana ọ bụrụ na emechaa ife dị otu a, ife ọzọ ị ga-emere mbụ, ị ga-eje chụọrọ m aja nke a na-akpọ saraka. Iji eje mee saraka, gote ife kee ndị mmadụ, ọ bụrụ agbata obi gị, bụrụ ebe ibi, gote ife kee ndị mmadụ. Onye ka ị bịa n'ụka, o mee ka o si wee dịgharị, asị gị na ị ga-eje mee gịnị, ị ga-eje mee saraka. Maka ụfọdụ aghọtaghị ife bụ ime saraka. Ụfọdụ aghọtaghị ife ọ na-ebupụ na ife ọ na-eweta. Imechi anya bụ ife dị otu a, nwanne m ga-agbawa mbọ ebe ị na-alụ ọrụ. Ị ga-afụ na ife dị iche ga-adị. Ịlụ ụka ịfụnanya. Aha m ekwute ọtụtụ okwu, mana mfeta eme gịnị, atụpụrụ m gị okwu m ji wee bịa. Ụmụnne m, ọgwụsị aka ọha n'onu, sonye n'ife na-eme na my YouTube page and subscribe. Ndị be anyị, ndewo.